More like Nancy, Life not easy for poor people. Nancy, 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 oh, Begodu. Aka ụtọ ọkụ nwanne enyi ya mana ndị a nwere ọkụ. Ọ gaghị nwekwuru ọkụ. Ka ezi na-eme. kwa mfụ fa n'abalị ịnya mgbe ha na-efisi ọkụ ha bụ lada adịgo elu je fisi ọkụ. Ka ka si mie. Aliwa. Nwanne. Afa. Ee, aka ụtọ ọkụ nwanne enyi ya mana ya ị nwere ọkụ. Ọ bụ ọkụ na. Ka si mie. Ọ nwere ka esi eme na ọ nwere ka nsi mie na. Ya. Ka njegoro ozi a nweta ya nna abịa. Okay. Ngwa nga ahụ nke o si mie. Ka si mie. Ọ bụ lada gbago n'elu were waya na-abụcha onye fọ ya na ọkụ fenwube ọfụ ya darụ set. Waya na-abụ. Nye ọja ka were. Kwamfụ ya yesterday. Serious. Nnọọ gị na m nọ ebe a n'abalị mgbe ọkụ adịrị o buru lada gbago elu jije kọnekt ọkụ fenwube ozugbo ozugbo. Even in go asef ihe eme nwunye dị na. Emume. Ka si mie. Oke ihe eme dịka m na-eje jide mmiri ịkwa a na-arụ iwe oyi metụ aka na mmiri ime ka ịchọ na aka gị na mmiri dị ya ịgbagozie eyikwa na sepas Arụ adịkwa gị ịma na mmiri eletrik ada ejekọ echekwa m na inwe sens ife ya na-enye anyị ọkụ ka ebe ichetezi na ọ dị ọ bụrụ na mmiri nọ na mmiri ka ọ dị ọkụ ya na mmiri ka arụ ya na sosi ya emedebe bụ jọsụ iwukwa na mmiri na ahụ kịta onye dị adịgo mma jọsụ metụ aka na mmiri gbago n'elu ihe eji awụ mmiri na awụ wee gbago n'elu ebe a bụ ka ọ ghara ịbụ itikọ dịtin n'ọnụ ka ọ ghara ịchago ọkụ ịma dịtin na ọkụ na-adị ya stedi iti aka na ya ọ bụ na ọcha agụ onweghị ihe ome kịta ka ọ dị perfect ime ihe otu ọkwa ogologo n'ebe ndị a si wee kọtụọ ihe ife ọ na-achụkwa ọbọtagoro anyị bred iyi akwọkwọ ya n'ahụ gị nye m akwa gị iyi akwọ ma n'iru gị metụchaa ma na-arụ gị ihe yipụ akpụkwụ gị na Nancy. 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 What are you? Knock the one. Give me some more. Give me some more. Come on. Aku. Nancy lah kamu. Nancy lah kamu. Aku kamu. Aku. Thank you so much. Easy. Thank you. Easy. Thank you. Easy. Nna, biko ka m na-agapụta ka m fụ ya ka ọ nọ na ma ọkụ wụ ihe dị ọya fọm po. Achọrọ m ka ihe ya anya na m atara ego ma ebe nna jebu fọm fịa. Mgbajebe. Thank you. Nancy. sorry. Good. Isi ike mana Chineke ka ike.
ịkpọrọ akpọ mana Chineke ka iwe kpọọ akpọ nsogbu adịrọ ịmana ebe akpa dị property gị ma your belongings ịba eburu hachi niile na waba unu bifo nweta onwe m ike ike adọrọ m chacha ịgwatụ na gị ike adọrọ m nkịta kama nweta onwe m ba na-egosi na enwere m ike ịnweta onwe m mgbe na-adịghị anya agbazi n'ọsọ akaba enweta onwe nwanne m be fast ọbụla gị enwere m ike ịnweta onwe m mgbakọta gị ebe a ma m egbu ọchụ na nsị isi ike mana Chineke ka ya ike o marriage endigo na nsị ịkpọrọ akpọkọ ukwu amụ mana Chineke ka ya weta ike a na-enweta onwe obere obere be fast Is your brother? God forbid.